Waya. Tarosa. Ogani ngonu dele delo. Ana betolu nyaba ka mmali benyi eku kene eku. Kenga apa okay alo ya agu. Wọ́n benyi isi tu nyaba. Alo ya agu. Dogo na eku. Okay. Baka nwo tu onu nje eku oku mma. Igbo don ti nu. Ebony black. Olugula mmemme. Onye ama akwa ya no mere. Baba chama le mmemme president. Ọpala akwụkwọ ọ dara. Chukwu nyekwere uche na nwata aka. Ọ dara ya bụ. Kondele delo. Nyawa ajụjụ na-eje ka njọ. Ọnụ deluziana delu. Ịmago na ọhụrụ mbọchị kwa nwoke na ụcha ọgụ nwaanyị nwere akụkọ. Tata anyị nọ n'ime ya na ụcha ọgụ ụfọdụ ụmụ nwoke nwere akụkọ dịkwa ụmụaka ndukene. Mana nyawa ajụjụ na-achị ka njụọ gị na n'Igbo na-azọ eze azọ sakena anyị ka anyị marụ kene. Ọwụrụ oge gboo a na-azọ eze azọ. Kedu ka ebe niile si ada aghara ka nha aka. Omenala a na-ekwu okwu ya na-akwa na-azọ eze azọ. Ọwụrụ oge gboo esi be anya odogwu a na-ekwu okwu ya. Odo ntị na nna abịa kene. Mma ajụghị ajụjụ na-atọ ka abashi m jụọ m ga-amara m na ya aza nkwenye ịzago m nke izizi ọhụọ nke bụọ. Okere eke na-eme anya okere ahụ na-eme anya ka ma ibe ihe ekwu n'ọnụ. Ogirishi mmadụ na-abụọ jibe ekpe oke ana na-agụ nke ka a ga-esi mee ka ọ ghara inwe nke chọrọ ibi okwu sakena anyị ka anyị marụ kene. Ejokwe onye ọrụmaka na-amalụkele na ọ na-aka mma ka ntụgharị ude na-ekwue maka na ude na-ewelu ụcha na-abịalụcha ude na anụ ibu na ibe a na-anya anyị na mmanwụ chichi rie ude na-echi ma chi etiri ikpe na ọkpụkpụ mmanwụ amara ịlafụ ụta mee elebe ịlafụ ụta mee mmasị anyị nọ n'ọwara igwe mmụọ na mmadụ na-agbara ọsọ na-eme ibe okoko arọ nwa ididi ide m okoli ididi ide m na-eme ka agụ chi mgbede die anụ na dike nwụrụ ndị ọcha karịa ndị na-ebe akwa ọ dịkwanụ mma ka njukene ọnọwọkwa onye asị nye nwụọ ya nwụọkwa eziokwu ọ gaghị na oke ọkpa nwụrụgo onye ka ọ ji anwụ nọ na-eme a na-amaghị na-etere mgbọrọgwụ na mmiri anyị oke ọkpa nwụrụgo ụmụazụ na-agbazi araba nri ewu ode aka ode azọde rụgbọ kpọtụrụ dike na agwọ na-atụ mbe na ọ na-eme ọma wuru eziokwu aka ji ọwe ọkwọ ya awa sụọ na ngwọ na n'ebe n'ebe tachi obi ka ịnyịnya bụ ibu ji aga n'ugwu otu aka o ji dị njọ na ọ adịghị mma ọ dịgokwa ego na mma ya nwe onye gwara ibe i mere imechi enye na ọ gawagokwe nse mba ị nara ibe ọma ya bịarụghị ọma wuru eziokwu nya na-ekwere m odogwu a na-ekwu okwu enyadụba kene na onye mara omenala amarụgo ndị gboo otu aka o ji dị njọ na ọ adịghị mma ọkwa ọjaghị ka nchigha na onwere ka nchi eje na bụ ije ka oje awa m n'aba atụ wee kenekwe gị mgbe i pere mpe ka anya were uche ahụ wee nye gị n'aka ndụ nwere ike emego misteki m uche chukwu nye gị ya ka ọ ya wepụta n'ọgbọ ma gwacha mmadụ okwu onye ahụ ejeme nya bụ igbo jebe gaziri ya jidekwe ka o ji ị ga-aga
I love you. Take care. Akwado onye bụ aja ana ada na aja ana nnene na ngwulube Chinedu Ngene na Nnọọbịa anyị sị na ọ ga-adịla onye ọbụla na mma ọkọ ọdụ mma ka ọ ga-adị mma